nna ya ukwu anyị makwa na onye ịbụ mana o nwere ndị na-ege gị ntị kịta ga-achọ ka ha mata onye ịbụ biko gwatụ na ya aha gị na nke ha na-etu gị etu. Mbụ a bụ Chief Godwin Chukwuemeka Ifeagụ Ugwukaghị. Nke tata mụ bụ Ọjọmọ Ojoto. Biko Ọjọmọ Ojo na Ojoto ọ bụ afọ echichi ka ọ bụ afọ ọzọ gị? Ịma na ichie dị iche, ọzọ dị iche. Oge m chiri ọzọ, nchi na ọzọ ugodu n'obi. Then mesịa aka ọmụ bụ ọkpara ọjọ. Abịa na ọjọ ọmụ bụ ọkpara ọjọ. Ọ bụ dịka na a na-enwe igwe village by village. Ma bụ village igwe ọjọ. Then ọ dịka nchi si alụ ichie ka elevate them into the cabinet. Change their from to Ọkpara Ọjọ or Ọjọmọ Ọjọ. Nna ikwu ndewo. Ọkpara Ọjọ. Nwanne nke m. Anyị ekene gị. Daalụ. Dịka o si gbatakwuru eji m n'aka na Ọkpara Ọjọ bụ ndị onye dịka isi kwu na ọ bụ na na-enwe igwe n'obodo n'ogbe n'ime obodo Ojoto a na ọgụnwa bụ igwe nke ọjọ. Ndewo. Anyị kene gị rinne. Biko na-etufughị mgbe ị nwere ike ịgbatụgodo obodo a bụ Ojoto ka o si wee gba na ka o si wee dị n'ọka ịmadebe. Etu nsi mmadebe maka iwe nga na-ekwu vive mma mmekwu ive nna marọ. Ojoto bụ obodo n'ọlụ nwefa. Ọnụ nwere ebe fa si bịa dịka etu ndị gboo si egwu anyị. Ha mee ka anyị ghọta na anyị si alụ wee bịa. Then anyị nwa alọ wee tọọ anyị. Anyị nwa wee tọọ Obosi wee tọọ Igbuzo. Maka Igbo bi n'ụzọ a na-akpọrọ. Anyị bụ ofu ụmụnne. Etu anyị si egolo ịnya onye alọ na onye Ojoto ama awa ọjị ebe onye alọ nọ. Onye Obosi ama awa ọjị ebe onye Ojoto nọ. Onye Igbuzo ama awa ọjị n'ebe onye Obosi nọ. Maka na ọjị bụ omenala Igbo. Ọjị ka Igbo ji eme omenala. Ọjị ka Igbo ji akọwa ebe fasi. Ọjị ka Igbo ji asị mmadụ nnọọ. Ọjị ka Igbo ji eme ife ọbụla bụ ife gbasara omenala. Ife ọbụla gbasara omenala iwu begide na ga-ebute ụzọ kwu maka ọjị first. Ife ekwubizi ife ndị ọzọ. Ịbịa kwuo ma bụ onye Igbo ma ọ bụ onye Ojoto. Ọ chọọ isi gị nnọọ ife oge ji site ụdị nnọọ bụ ọjị. Nyegodo gị ọjị. Onye si ya gị ọjị ma gbawazi efe ịchọ ọkụ na taa. Ọ bụkwa na ọ nwere ọjị o nka ikesịrị na e nwere ọjị mana ọ chọọ ka o mee ya otu omenala Ojoto si dị ọ ga-asagodo ụsọ ọjị. Dịka anyị gago n'akụkụ ọjị na nkata anyị biko kọwata ụlọ ọha na eze na-ege anyị ntị taa ihe ọjị bụ n'ala Igbo. Ife ọjị bụ n'ala Igbo nke bụ eziokwu na Yoruba na-akụ ọjị akụ, Hausa na-atakarị ya ndị ọbụla, mana Igbo ji eme omenala maka na Igbo ji akọwa ebe fasi na ifefa bụ. Nna m biko ekwe nghọta na ọjị nwee ka o si agbagasị. Ị nwere ike maka ụmụazị na-eto eto na-amachara ebe esi apụta, ị nwere ike ịgbatụrụ anyị ọkpa otu ọ ga-abụ ọjị nke agba ọna na ọ bụ nke ọgba nke na ọ bụ nke. Yes, ọjị dị ụzọ ọjị na-abụ. Ụzọ ọjị Tosef enwe nke a na-akpọ ọjị Hausa, nke ndị Hausa na-akpọ Goro, ọ na-agba ibe na-abụ sọsọ ịbụ ka ọ na-akpọ. Enwe nke a na-akpọ ọjị Igbo. Ọjị Igbo dịkwa ụzọ na-abụ. Enwe nke a na-akpọ ọjị Ukwe, enwe nke a na-akpọ ọjị Igbo. Ọ na-abụkwa ọjị Igbo mana ọjị Ugo na-acha yelo, arụ ya niile ga na-acha ugo na yelo kọlọ.
o ji bụrụ ọjị Igbo ọjị Igbo ọ bụrụ na omenala Igbo etu esi ekwu okwu a na-asị na ọjị Igbo a na-enye nwa afọ ọ na-acha yelo complete na-achakwa ka kworo maka kworo na-achakwa yelo mana ife dị iche na nke a bụ na ọ ga na-acha yelo gbaa 4 gbaa 5 gbaa 6 gbaa 8 mana kọla ya ga-abụrịrị yelo o ji bụrụ ọjị Igbo ọ bụkwa na ọ bụrụ ọjị Igbo ọ nwekwa ike ịgba 5 gbaa 6 gbaa 4 gbaa mana ọ ga na-acha red. Then ọjị Igbo ka a na-enye nwa afọ bụ ọkwa na-enye onye ọzọ na ọmata mana Igbo na-asị ọjị Igbo a na-enye nwa afọ. Then ọjị Igbo gbaa 4 gbaa 2 amata ya ata according to omenala oji otu mana ọ bụ ndị ọzọ na-atakwa mana omenala oji otu ọjị Igbo gbalị ọzọ ibue na abụ a ga-atụfu ya atụfu ọ gbakwa n'ibe 3 a ga-atụ mana ife ọ na-agbakarị bụ ibe 4 gbagorozie enwere ike ịgba 4 enwere ike ịgba 5 enwere ike ịgba 6 enwere ike ịgba 8 even mana ife ọ na-agbakarị na-abụkarị 4 mana ọ gbaa 4 anwa a na-akpọ eke nke ọjị maka na afọ 4 eke oyi afọ ụkpọ so na ọ gbakwana 4 ayata yata ọ gbaa 5 ayata yata ọ gbaa 8 ayata yata mana ọ gbakwa up to 8 onye a wetara ya ike ikpe ya ebe aya atụkwasị ya ebe maka na ọ bụrụ ọdịmbe eme mana o mekwa ọ bụrụ ahụ. Nna m biko anụ m na ụfọdụ asị na nwa di ya na enwere ike ịwa ọjị na be ndị nna ochie ọ bụ eziokwu? Ọ bụkwa na asị nwa di ya na ịwa ọjị be ndị nna ochie na ọjị ka nna mmadụ ịnọdụ je wa ọjị nna ya nọzi waba ọjị ebe nna ya nọ nna gị ji nwetara ọjị nna gị ebu ụzọ gwana maka na nwa di ya na adịghị ebu ụzọ ọgụ n'ikwu nne bịa ebe ndị nwa di ya na gịnị badị wee ka ebe a na-akpọ nwa di ya nwa di ya na bụ ebe nne gị si ebe esi nụta nne gị ilu ebe bụ nwa di ya ilu ebe a onwere ife imere ebe a ga-adịfa njọ except ịkpachazikwa anya gị kparịa onwe gị ọ bụrụ ka na ịkparịrị onwe gị nnukwu nwa ka ị bụ ọnwa dị nwa n'ime ka ọnwa nwa ka ị bụ nwafa ka ị bụ dị afọ ya abịadị na be ndị nna gị ochie waba ọjị ụfọdụ ọ bụrụ eziokwu maka ọjị ka Igbo ji agụda ife ụfọdụ ọjị ka Igbo ji amakwa ebe fasi ọjị ka Igbo ji ekwukwa n'ife dị anya dị afọ na nwa dị anyị ijebe ndị nna ochie wa ọjị ọ ya jụkwasị ndị nna ochie nwekwa ike ikpu oku ma emesịa ọ bịa zafa oku fafia na ndị fe akpọọ ya oku ibe ọna fa gwara ọ na-egere maka na ọ bụrụ omenala na-awụ ọjị be ndị nna ochie ọ na ọ dị ka mmadụ ịwụ ọjị ebe nna ya nọ kwa ndị nna ochie mụta nne gị amụta gị na ịdara n'elu nwe ebe isi mana asị na ọ bụlago ihe mere eme n'ebi na o mere amara ama ọ na ụkasị ntị wee mee ka ihe nwere ike ime dị otu a. Ọ bụrụ ezigbo nwa dị ana nwa dị ana dịkwa n'ụzọ na-abụ ụzọ 3 ọ bụrụ nwa dị ana ma ị marọ na ịbụ nwa dị ana ị nwere ike ịwa ọjị ma na ị marọ na ịbụ nwa dị ana mana o doo anya na ịbụ nwa dị ana o doo anya mara ebe ị mụrụ ịma ntara ya atara ka nna gị ama na ịwa ọjị ọ na ọ dị ka ịwa ọjị n'iru nna gị maka nne gị abụrụ nwoke ya awa ọjị ebe ọ nọ mana ịwago n'ọjị ọ na ọ dị ka ịwa ọjị nne gị nọ nna gị nọ ịwa ọjị ebe ọ nọ rapụkwa na nne gị bụ nwaanyị maka na ọjị bụ nwoke na-awa ọjị na nwaanyị ada-awa ọjị mana for the fact na onye amụrụ ịma awa ọjị ebe ụmụnne ya ndị nwoke nọ maka na ọ bụrụ na ọ nwetara dị be nna gị ọ ya nọ be nna ya ana ọnọdụ be nna ya nwa nwoke ka ọ bụ be nna ya ọ maka na ọ bụ nwaanyị ka nna gị ji jee nụta ya ọ bụ na nwoke ọ eje nụ ya mana ọ bụ ọnọdụzi ya be nna ya ije ebe a ilu iwe ọjị ọ nna gị ka ọ bụkwa ya fọrọ n'ime nwa ọjị n'iru ndị nna ochie kama ị nwere ike inyefe ọjị gachọkwazie ka va ma jaa gị pasị gị wa ka ama mi maka omenala Igbo ọ bụzi na onye a bụ ụdị ịjụ m ịmazighị omenala Igbo wa ma ịgbasị ya ya awatakọtụrụ ọbụ oke ọgbara ọjọọ nwanne nke m anyị kenere gị daalụ nna m ukwu nwanne nke m biko ọ bụ iwu
bụ na ebe ọbụla a na-anụ nwaanyị n'ala Igbo na-ga-ewepụta ọjị Igbo. Agwago m gị ebe a sị na mbido omenala Igbo bụgoro ọjị. Ife ọbụla gbasara omenala Igbo lezma bụkwa nke Hausa, mma nkwụkwọ maka nke Hausa, mana omenala Igbo especially omenala Ojoto, ife ọbụla gị ebido n'Ojoto a maọbụ na Igbo godo ọjị adịghị ya mana ka ebido anya bụ ife. Ọjị bụ ife enyegoro ndị bịanụ awaba ọjị wasịa nwezi ife ịchọ ikwu ege ntị. Ọ bụkwa na ọjị adịrọ anyị ekwukwu ya gbana ya asali ụsọ ọjị. Nna m ndewo. Agbala ọjọ. Nwanne m. Anyị ekene gị. Ọjọ. Ndewo. Biko onye were ọjị ebe ọ na-aga ọjị n'igwe ọra mmadụ ma ọsọ ya anọ ma ọ bịa ma ọ na o ji ọjị wee na-agọ wee sị na Okeke ga-anwụ ma Ọkafọ ga-anwụ, ọ ga-adị nwere. Ọ bụrụ onye kwesịrị ikwu ya, ọ bụrụ isi na Okeke ga-anwụ ọnwụ, ọ bụrụ isi na Ọkafọ ya anwụ ọnwụ, mana ọ bụrụ na o kwesịrị na ị ga-ekwu ya dịka na onwe ife bụ n'ebe ị nọ okwu ya ka m were na ịbụ jọji wee kwuo ife dị etu a na kọt, ma ọ bụ igwe wee kwuo ife dị etu a, ma ọ na ịbụ eze wee kwuo ife dị etu a. Ọ dịkwa ile maka okwu ọnụ dị ile na ọnwụ na ndụ dị ile n'aka ya fọ na ikwuo onya. Ọ dịkwa ile ana ikwuo onya n'ebe kwesịrị ka ịnọdụ kwuo onya. Ọ gwa ebe ya gị ịnọdụ ikwuo onya ọma dị ile ọ bụrụ na aṅụkwụ na bịa pọlịsị na mmadụ ya nwụrụ ịnọ n'okwu ana maọbụ na ịbaghị maọbụ n'ebe n'ikporu ọ na palịsị gị wee kwuo ya. Ọ dị ile. Ndewo. Biko ọjị ndị ụka ọjị omegide ọjị ọ bụ ịgọla arụsị? Ya onye ọbụla na-ekwu nke a alezi ma onye Hausa ekwu nke a maọbụ onye Aboki maọbụ onye natala anata, o nwere ife ị ga-eme n'ala Igbo ebidogoro wite ọjị. Ọjị ga-ejizi ọ bụrụ na okuku ịkpọ ndị kpọrọ oku bịazuo, ọjị ga-ejizi nnọọ nyegoro fe ọjị ataba ọjị atabatasịa ikuzi efe na akpọrọ. Maka onwego ọtụtụ ndị ga-asị na ha na-eje ụka na ha ama nweta ọjị mana ha ama nweta nkwụ ọcha ebe a na-anụ nwaanyị. Ọ bụ ihe ziri ezi? Ndị a bụ ndị ọ bụ n'asụsụ ezigbo asụsụ, ndị a bụ ndị ọmụta ọgbakarịa. Ọkwa ama na ụka bịara abịa o, ana omenala Igbo adịgo bifo ụka bịa. Ụka bịara abịa ọ nwebụ ka anyị si biri n'obodo a bifo ụka bịa. Anyị nọrọgo n'obodo a asị ndị Igbo bifo ndị ọcha wee weta ụka. Ụka bifo bịara abịa tiafọ onye na-asị gị na ama eweta ọjị maka na a na-eje ụka ma na a na-eweta na ama eme nke a na a na-eje ụka, onye a na-ekwutekwa ya. Amara ama na ọjị bụ mkpụrụ isi Chukwu kere. O nwere ife ịgọ mmụọ dị na ya. Igburu na alụsị ezere ya, igburu ọkọ kpesara ya na ana. O nwere ife ime na ọjị ọsụ mkpụrụ isi ewere ekpe ekpere kpekwuo Chukwu agbagwusi ya Chukwu awa ya onye ọbụla ata. Ụmụkwa ndị na-ada ya alio because of health reason, mana ọ bụ ma ịsị gị na ụkasị ụka asụrụ ọ bụrụ eziokwu. Onye na-ekwu ya mara ife ọ na-ekwu. Ndewo. Ọtụtụ ndị ọ na-agbagojufu anya rinne gbasalụ omenala Igbo. Ụfọdụ na-asị na omenala Igbo bụ ikpere arụsị na ikpere arụsị bụ omenala. Biko na nghọta nke gị nna anyị ukwu, o nwee ihe dị iche na ha na-abụ ka na-abụ abụ ofu? Ihe dị iche ndị afọ na-abụ. Omenala dị iche, ikpere arụsị dị iche. For instance, even you say na omenala dị iche, ikpere arụsị dị iche. For instance, ịbịafe ịnụ nwa mmadụ kịta as na-ebịa ịnụ nwaanyị, o nwere nke ndị ọcha na-akpọ dowry. Ya akwụ dowry bụ omenala. Ama akpọnye onye free. Ọsọ ya bụrụ nwa fada, ọsọ ya bụrụ nwa ụkọchukwu, ọsọ ya bụrụ nwa bishọp. Ụmụnne ya agwa ya ebe na iri inyefe imego omenala. Pụrụ ikpere ọla alụsị. Ọ nọrọ ike na ije ego moto, agwa ya ego na-ele moto, ịkwụwa
iburu moto nwere ife ọjọọ dị n'ime ịkwụghị ụgwọ a wee buru moto a ọ bụkwa ndị nwe moto a dị afọ na onye na-ele moto sị gị n'ihi enye ofu bọtụ mmanya ọ bụrụ ikpere alụsị bụ na onwe ebe ịkpọba dịka ife atụrụ atụ ụfọdụ na-atụ ụfọdụ na-edebe okwute ụfọdụ na-edebe azụ ụfọdụ na-edebe eke ụfọdụ na-edebe agwọ ụfọdụ na-edebe ife dị iche iche si na ife fa na-ekpere ka bụ ikpere alụsị maka na Baịbụl mere ka anyị ghọta ife ọbụla dị n'oyiyi bụ ikpere alụsị mana ọ bụrụ na ọjọọ na mmadụ bịa ka gị na ya tụọ nkata ma ọ kpaa nkata nwanne na nwanne wee buru mmanya bịa ma ọ wee ụlọ ọjị bịa bụrụ ikpere alụsị kama ndị ụka bịazịa ezibere ndị ụka ọgbara ọfụ a ọkpọrọ esi na for instance ọ bụgo na bishọp bịa kịta na Ojoto anyị bute ọjị bute aṅara ọ mkpụrụ osisi ka ọ bụrụ ikpere alụsị mana ọnwụkwa onye het ya nada ala ahụ ya ka ọ taa anyị maka na ọjị abụkabara ezigbo ife health wise do na mabụ ọkọ dọkịta ndewo nna m ukwu ya na ọ kwesịrị na ndị Igbo kwesịrị na-eme omenala Igbo na-emesi ya ike omume ọjị ka ndị Igbo ji asị mmadụ nnọọ ya bụ onye ọbụla ichere esi ezigbo nnọọ bịa bee bụ ọjị dị ka ihe bụzọ nye n'etufughị mgbe gị anyị ga-eweta mbere oge kịta ka ị gwatụ anyị maka obodo a anyị nọ n'ime ya na-akpọ Ojoto ọtụtụ kịrịkịrị ihe ị nwere ike ịkọwatụrụ anyị maka Ojoto ikwu na ebe Ojoto si ndị bụ ụmụnne Ojoto ekebegbe anyị ụmụ Ojoto ma ka Ojoto si eme emume ha na-eme mgbe eji eme ya onwere nnukwu emume na-eme na Ojoto onwere mgbe eji eme ya iche gwatụ anyị maka Ojoto ka ọ ya bụ onye nọ na mba na-akebe bịa Ojoto mbụ okilicha ihe na-ekwu kịta ka ọ si n'eziokwu na ọ matụgo maka Ojoto. Yes, Ojoto bụ obodo n'ọrụ onwe gị obodo nke aka abịa na Ojoto dị ebe ịsatọ ọ consist of 8 villages. 8 villages a dị n'Ojoto enwere Ojoto ụnọ na Ojoto ebe ọfịa na ofu Ojoto ka na agbapụ kama na ịmago etu esi apụgasị mgbe gboo enwe ebe ga-abụ anụ agha nụta ụfọdụ ebirikwa ebe a anụbakwa maka mgbe gboo bụ agha ka eji ebi agha obodo na obodo agha agbụrụ na agbụrụ enwe ebe ga-abụ emerie n'agha ụfọdụ ndị steshọn ya dị ya emerikwa ebe dị anya ụfọdụ steshọn kwa dị ya so wee megide ebe ndị nọọsụ bụla ebe fanụ nke a ka eji megide mana Ojoto mụtara ụmụ ịsatọ ọ mụtara ka eji mee Ojoto aka na asatọ ụmụ ịsatọ a mụtara ụmụnne Kalaba ụmụ ka Kalaba si wee tọkasị onwe fa maka Ezieke tọrọ ọjọ tọkwanụ ire tọọ ụmụ Uchem ma Nnigo ma ndị Abụ ma Ezema ma ụmụ Ezema ma just like that 8 villages. Then out of the 8 villages ofu omenala ka fa nwe ofu igwe ka enwe ofu igwe na-achị 8 villages. Okay, onwe nnekwu emume a na-eme n'obodo a na-akpọ Ojoto? Yes, onwe nnukwu emume a na-eme n'obodo a. Nnukwu emume a na-eme n'obodo a abịa n'oyibo a na-agba Christmas ka nke ndị oyibo abịa na nke ndị omenala a na-eme ufeji ọkụ a na-eme egwu eke a na-eme agwụ a na-eme ekpukpo onwe ihe niile abụ omume a na-emegasị eme and onwe mgbe eji eme nke ọbụla urukwu oge anyị ji emekwa onwe ụfọdụ ka ọ na-abụ ihe mesef ọwara ntị a na-eti mmụọ ụfọdụ ka ọ ya bụ eme ọwara ntị a na-ama eti mmụọ ụmụaka ewe na-enwere aṅụrị ikwugo ife ndị Igbo kwesịrị ka ha marụ mana ọ bụkwa na nwoke si mba abịa na ọ chọrọ ịnụ nwaanyị na Ojoto onwe otu ndị Ojoto si eme ije di na nwunye
maka onwe ike ọ bụrụ onwe ndị na-achọ ka ha bịa n'onye Ojoto echi ga-ekiri ihe anyị na-ekwu ọ bụrụ ha ọ bụ alụfe ezigbo uru rinne ka ha sị ka ha ngaba so gwatụgodo anyị ka Ojoto si anụ nwaanyị n'ime ha ma na uti ndị obodo ndị ọzọkwa ebe gbasara ịnụ nwaanyị na Ojoto bụ na ịfụ ịbụ onye Ojoto na ịbụ onye mba ihe ebidogoro wute onye chọọ ịnụnụ nna afọ gị n'anya nne afọ gị n'anya achọrọ m ịnụ gị ọ ga-adịkwa gị mma ma nnụba gị gịnị a ga-ebido ya bụ nkata ọ bụrụ m ka ya anụ na onye ga-anụ ga-ekwu na ị ga-anụ ya gị ekwetakwa na ị ga-anụ ya ụnụ na-abụ fụ onwe ụnụ n'anya kweta na ụnụ ga-anụ onwe ụnụ ma anụ m ga-eburuzi ya bụ okwu jekwu nna nke m nwa nwaanyị je ka ịnụ ilu esi a nna na nwekwa na ife dị anya mfụbeghị onwe onye mfụbeghị nlaiki ana ọ bụ na ya amasị Chukwu masịkwa gị wabụ nna ya na ịbịakwara ka ịma ma ekebere ya ka ịnụ bịa dịka nwunye na ịnụ nwaanyị bụ ife dịba gboo ka na anụrụ nne ya anụ o ji wee mụta ya nna ya nne ya nwa anụkwuru nne ya anụ o wee mụta ya nwa nọ na-aba mụta nwa nwa mụtakwa nwa then ịmanụzọgo okwu izi ana ijekọ ebe nne ya nwa ijegwu ya ịma gba n'aka ọnụkwa ịbịakwa ife a na-agwa gị eji mmanya wee jegwu ya sị ya na ife dị etu a na ife dị etu a na-elaiki nwa dị etu a nwa gị nwoke ma amị nwa nwaanyị dị etu na ọ bụrụ mmasị Chukwu na o kebeghị ya ama o wee sị gị nama na ọ bụrụ ya maka ya ama ka a jụọ na onye ị gwara ya maka ya ikere nwa ya nọrọ mgbe ị bịa nwa ya nata ọkpọ anya nụ sị na nwekwa onye bịara ebe a bịara ebe a bịara ebe a nọọsụ nye a chọrọ ịnụ gị ime onye ọ bụ ikezi nwa ya sị ya nọm kedu ife mmụọ ịlaikere ịnụ ya a ga-ekebe ya sị ya a ga-eje isi efe osisi abịa bịa n'ijuwe nwa ya ajụ abịaba babịazi ụbọchị a ịgwafa ife oge iri ma ife ya bụ ife a ga-eme ya bụ ji aba wee sụọ anya nne adịghị ị ga-agwafa abụrụ gị ekwe nọ ife dịbụ adị maka na ọ bụrụ nya maka onye izi a na-anụ anụbụgo mbụ nụ anyị bụ anụ anyị tọ dịafọ na-etu eze nụkwa ndị mbụ ka ị ga-agwakọfa anụ ife niile na ọdụ ka ife nwere etu esi eme ọnọdụ ka ife nwere afa nkụzikwalụfanya ka emekwa etu ndị mbụ si eme mekwa etu ndị bụ si eme nke ba ma dị iche lezikwa m ọzọ ndị nwere akpịrị na-achọzi ịgbasa omenala Ojoto chọzi ịgbasa omenala nke kafa ha abụzikwa nke fa ma ọ bụrụ na etu Ojoto si mee o nwere usoro esi eme a etinye ada ewepụ ewepụ biko ka okwu ndụmọdụ ị ga-agwa ndị Igbo maka ime ịsụ asụsụ Igbo ma ọ bụ ime omenala Igbo na mba ọbụla ha nọgasị nke a bụkwa nnukwu ajụjụ ka ịjụ m ife a ọzọ ibe njizi nọ nnukwu ajụjụ ka ịjụ m ife a bụ na n'ala Igbo ka ọ na-enye nsogbu onye Igbo fụ onye Igbo bi ọsị hawayo onye Igbo fụ onye Igbo ọsụba nka ngiri Igbo ọ na-amarụkwu asụ maka ọ rasụkwa anya bụ iwe ka ọ kwụrụ ọtọ mana onye Hausa fụ onye Hausa ịmanụzikwa asụsụ ọzọ na-abụrụ asụsụ Hausa onye Yoruba fụ onye Yoruba ịmanụzi asụsụ ọzọ na-abụrụ asụsụ Yoruba mana onye Igbo fụ onye Igbo kama ọzọ nna ka edo ka ime za hawayo ngiri Igbo come out here a long time no see kanchaso nka oyibo na-enwere isi asụ Igbo wee dị ka ọ na-anazi ana mana ọ da ana because na ọ bụrụ na onye Igbo fụ onye Igbo ịbịa sobe Igbo ndị na-ada anụ ya na-anụ ya ụmụaka na-efolo up ọrụ bụ ngiri Igbo ha sị ka nsị ụmụaka na-efolo up facha bụ ngiri Igbo a na-ekwu maka ya na ọka ma ụmụaka na-esonye mana ịbịazịa n'ala Igbo anyị tata ọ dị ka na-emixizi enya na ngiri Igbo dịkwa ka anyị na-elozọ kụzi ụfọdụ elozọ laki mgbe a na-akpọ nna anyị ma ihe a na-akpọ gị dada ji ime ọmị fancha bụrụ ntụfu ka a na-atụfu ya bụ asụ Igbo so na anya bụ ife bụ nnukwu ife a ga-amakọ ife anyị eme maka ọ bụkwa na ya mara ife emere ya wee nyekwa nsogbu n'ọdịnihu nwekwa ike ime ka ọ ga-asịzi na asụ Igbo anyị ga-efu efu so na nnukwu ife kwesị ka ama ife a ga-eme tinye ọnụ ọ na-apụzikwa na gia ka nsụkwa ngiri Igbo ọzọ na ndewo dịka ndị Igbo Amaka Productions wepụta onwe ha
na ịgba mbọ na ndị Igbo na-asụ asụsụ Igbo na-ekili ejiji Igbo nakwa egwu Igbo na-aga na mba dị iche iche dịka anyị bịa na nke gị tata na Ojoto wee sị na gị n'ọlịa ka okwu agbamume ị ga-enye ndị Igbo Amaka Productions n'ihe ha na-eme taa. Nke bụ eziokwu bụ na ha na-atụ ịnụ sị ọ bụrụ na Nnewi bụrụ na Nnewi ọ na-agba bụrụ nwa na Ojoto ọ na-agba arụ ị na-afụrụ na oyibo abatago Ojoto maka na ụdị ife a afụrụ ọkwa ya na Ojoto nke a ebizi na-afụ ya na Ojoto ndị nke ịbịakwu n'ime be m abụbụ ọjọmọ bụ ogbukarị mgbe oge mbụ na-agba ịchọ even kọmọn ịkpọ foonu onye nọ n'obodo ọ na Lagos ka anyị na-eje eme asị na-eje na net akịta chiefogo ya anọzibeghị kpọọ onye obodo oyibo mana ọ bụ mgbe gboo ọ chọọ ije ịkpọ onye nwanne nọ n'obodo oyibo ihe agbagoro moto jee Lagos ilu na Lagos inwe ike asị na netwọk adịrị ụbọchị a na ọnwa bịa bukudo anụ ụbọchị ya akpụ ya enweghị ebe ya lara ịchọọ họtel lara efere ya họtel lara n'okpuru briji wee luo ụbọchị anwe ya akpọ nwanne gị mana chiefu oge kịta so na ana m agba ma ndị wetara ya ma ndị mee ka ọ dị otu a ọ bụrụ ndị Igbo mee ka ọ dị otu a ekene dịrị ife ọ bụrụ ndị ọcha mee ka ọ dị otu a ekene dịrị ife na chiefu ogo nna m chukwu na ya afịa bụ chiefu ogo chiefu ogo eziokwu maka na ya bụ oyibo apụtakwugo na Ojoto batakwuo na ime ụlọ be m ọrụ be m ka anọ na-agba m ajụ ọnụ ichafụ m onwe m n'obodo oyibo ebe a na-enene m n'obodo oyibo mana ọ fịara arụ mgbe mbụ so na ndị mee ka ọ dị etu a na-ekere kwafa na-asị Chukwu gbafụ ume Chukwu tie kwuo amamife na amamife ka wee wepụtakwala nke kazi nke a ibe enweghị ike iwepụta nke ya bụ mmezi aka etu a mụ na onye obodo oyibo ekwara aka amakarịkwụsị ya sef. Daalụ. Ndewo nna m ukwu agbara ọjọọ biko gwatụkwana anyị afa gaa na ife a na-etu ga-etu tupu anyị mechie. Afa m nwara dịka ntị gwa bụ Chief Godwin Chukwumezie Efo Agụnye onye Efochi Agụnye bịa n'ife a na-etu m etu tuo m ọjọọ nwanne nke m anyị kene gị nne anyị na-asị gị na otu isi bịa nọnyere anyị n'obi bụ anyị saa aṅụrị wee na-agwa gị na ọ gị na-adịkwa na anyị na gị ya nọkwa otu a ka anyị kpalịkwuo ụfọdụ ife ọzọ ndị Igbo kwesịkwara ka a mara maka ya maka na dịka isi kwu na ọ dị ka asị na ndị Igbo na-efuzi ụzọ ọ bụrụ na dịka na va na-efuzi ụzọ ekwu na va na-efuzi ụzọ so na anyị chọrọ anyị na-abịakwa unu nwa bụ ndị okwu na-eru n'ọnụ n'Igbo ka unu na-akpanyere anyị na-akpanyekwu ndị na-eto eto ka ha malụkwa ebe ekwesịrị isi na-aga ka anyị rapụ ịlapụ ụzọ gaba n'ọfịa dịka ndị ọcha dịka isi wee kwu. Daalụ nne anyị ekene gị nne aha nka bụkwa Chidi Ikenna Amobi anyị na-asị gị daalụ dịka na n'ụbọchị nke taata nke ogidi igwe nna ị ga-adị ndewo ọjọọ anyị kene gị daalụ nne daalụ nwanne nke m daalụ nwanne ọjọọ